beka ikele n'Chukwu kele n'Chukwu beka ikele n'Chukwu na kele n'Chukwu ọbụghị ọma na-eme mma Chimodalụ ọbụghị ọma na-eme mma Chimodalụ odupụta m opela azụ Chimodalụ ihe ọma Chukwu mere n'elu ụwa o juru m anya bịa ka ikele ya ọlọma ya ezuwo malụ ife ọma Chukwu mere n'elu ụwa o juru m anya bịa ka ikele ya ọlọma ya ezuwo malụ kedu ndị Chukwu nyere ego kedu ndị Chukwu nyere nwa kedu ndị Chimu gwọrọ ya gịnị ka ị ga-eji kene ya n'ọlọma ya gịnị ka ị ga-eji kene ya n'ọlọma ya ọlụọma ọ na-arụ na ndụ m o juru m anya Chinke Elijah bụ Chinke ụmụ Izrel Chinke Elijah bụ Chinke ụmụ Izrel ọ bụ Chinke ji ọkụ eli aja Chimo onye eze gị bụ onye eze bi n'elu ọgọdị ya na-apụla ala bịa ka ikele ya ọlọma ya ezuwo malụ bịa ka ikele ya ọlọma ya ezuwo malụ abụbeghị m onye dịka Chukwu Eli jiri bi ụwa abụbeghị m onye dịka chi nsị ka nke ọmalọma ya ịmana amalọ m ebe m ga-ebido aga m akụ otu gọba abụọ isi n'anya abụbeghị nke ntị ji anụ ka o ji aba n'obi mmadụ ibe Chukwu kwadoro ndị fụrụ ya n'anya onye ọgaranya soro m kelee papa onye ụkọchukwu soro m kelee papa onye ife na-esili ike nwa olileanya na ọ bụ nwa mgbe nta ọ dịghị adịgide ibe njebuli Chukwu enu ibe njebuli Chukwu enu ibe njebuli Chimenu wesịrị ọlọma ya ezuwe malụ mgbe ụmụnwa chọrọ itinye na nsogbu na ndị na-akpọ m ọlụ ibe bụ ife mere eme ife mere eme na ndụ m etula stori n'etiti efifie n'afọ 2007 n'etiti efifie n'afọ 2007 ka ndị fụrụ n'anya chọrọ ka m bịa wee kọrọ egwu lemume agbamakwụkwọ ebe nka na-eme bụ n'Obosi Town Hall nke dị n'Obosi Ụkwarado mana amaghị m emezu ji n'egwu n'ọrụ esetichara m ife egwu akpọchara ndị isi oche n'ebe m bịara ọrụ abụbeghị m ofu onye n'ime ndị na-akụrụ m egwu chairman akpọwa MC ife oge ya lụrụ ugbu a ịkpọbata ndị gbara akwụkwọ MC akpọwa ndị bandị unu chọrọ anyị egwu dị mma ndị bandị chọrọ na anyị egwu sọrọ ụsọ egwu Chimo ife nkiri wee mebe itezo malụ amalụ m ife m ga-eme nwanne m nara Fabian Johnson mmabe na ahụ ọrụ ọgịnị ka na-eme di ya mma kpara ekwentị m aka mkpọ Emeka ọtị
not available. My pocho man, Odelebu busy number. My Mpo Kechuku, Asimu try again. That is not reachable. One mama love me fengebe. Mwabi belupuna na yoba. Ulisabile nikwe. Ezekelu wabiakene. Bada sabia pitama nyamlilio. Bada sabia webu nipele nilu. Ezemu webia. Wemeli koji buluchi. Maluwa masho. Maye munisi. Simuga kubanegu. Ezi mwano weli feneme. Onya kamuji wesi. Nothing happened. My disappointment turned me to blessing. Blessing. Ndiegu. Machalu na yunu. Makibi melo madu kagemegi. Ibendegu nebendegu. Ndo melema. Ndo melema. Ndo melema. Ndo melema. Kedu ndi chukwu yela kuruba. Kedu ndi chukwu chileze. Kedu ndi chukwu nyere ego. Ini ka ikeji kene ya n'ọlọma ya. Ini ka ikeji kene ya n'ọlọma ya. Ọlọmọ na alụ na ndumu ojulu manya. Soliwe tatam ọma man show ebube Chineke dị n'ime onwere ife na-emenụ onye na-achị anyị onwere ife na-eme ya a sị na onye na-egburu m onunu ga-adakpu mụnwa nwe mkpuchi ọlụ ebube afọ na-alụ lụọ ya na ndụ m ọlụ ebube afọ na-alụ lụọ ya na ndụ m asị na mmadụ bụ Chukwu alụ aka emewo asị na mmadụ bụ Chukwu ife aka emewo anyị n'ụwa onye onyinye m enyela mmadụ ka onye m Chima onye onyinye enyela mmadụ ka onye m inye mmadụ ka onye m ọ gaghị erute m aka chinye mmadụ ka onye m Chima ọ gaghị erute m aka n'ụwa Zakayọs na akwụkwọ nsọ na chọrọ ka ọ pụchi ya anya Zakayọs na akwụkwọ nsọ na chọrọ ka ọ pụchi ya anya ọ dịgolo n'ukwu osisi tie Chima ọ bụ ka isi asọ nwanyị olulu ọbara n'ọtọrọ igwe mmadụ anya nwanyị olulu ọbara ọtọrọ igwe mmadụ anya ọ gawe emetọ n'uwe ya aka Chima wee gbọọ ya Lazarus enyi ọma Jizọs dara n'ụlọ ọnwụ Lazarus enyi ọma Jizọs dara n'ụlọ ọnwụ mgbe Jizọs metụrụ ya aka Lazarus si n'ọnwụ kunie n'ụwa Dani onye ọma Jizọs ife ga-asọgbu emu Dani onye ọma Jizọs ife ga-asọgbu emu Dani onye ọma Jizọs ife ga-asọgbu emu ọlụ ebube afọ na-alụ lụọ ya na ndụ m ọlụ ebube afọ na-alụ lụọ ya na ndụ m asị na mmadụ bụ Chukwu alụ aka emewo asị na mmadụ bụ Chukwu ife aka emewo anyị n'ụwa My Bible tell me say you must prepare your heart yo clean in spirit yo and believe in body through the mouth of St. Paul God revealed us through the mouth of St. Paul God revealed us the full reason to express our gratitude
liveth. That's why Job will say, my lady, my liveth. He live when things are good, when things are hard, yo. In Gospel of John, God revealed us. In Gospel of John, God revealed us. Through the mouth of the blind man, let's see this miracle. My Jesus. Daddy goziere mu ezigbo mama mu. Chukwu goziere mu ezigbo nwunye ọma mu. Goziere nu mu ezigbo ụmụnne mu. Jobu na akwụkwọ nsọ nwunye chọrọ ka ọkọjọ chi ya. Jobu na akwụkwọ nsọ nwunye chọrọ ka ọkọjọ chi ya. Chie no. Chimọbụ ka isi asọ. Chie no. Chimọbụ ka isi asọ. Daniel nwamma n'ime olu n'ọdụm. Daniel nwamma n'ime olu n'ọdụm. Ọdụm ekwebele ya egwu si ya ọ bụ Nwachukwu. Daniel onye ọma Jizọs ifega sọpụ emuo. Daniel onye ọma Jizọs ifega sọpụ emuo. Ọrụ ebube afọ ị na-alụ lụọ ya na ndụ mụọ. Ọrụ ebube afọ ị na-alụ lụọ ya na ndụ mụọ. Asị na mmadụ bụ Chukwu, ife aka emewanyị n'ụwa. Dadị onye ọma Jizọs ife ga-asọpụ emuo. Dadị onye ọma Jizọs ife ga-asọpụ emuo. Dadị onye ọma Jizọs ife ga-asọpụ emuo. Ọrụ ebube afọ ị na-alụ lụọ ya na ndụ mụọ. Ọrụ ebube afọ ị na-alụ lụọ ya na ndụ mụọ. Asị na mmadụ bụ Chukwu, alụ aka emewo. Asị na mmadụ bụ Chukwu, ife aka emewo anyị n'ụwa. Nyochakwa ya gị ka ọkụ maka ịmalụ ndị ị ga-eso. Ụwa dị egwu. Ibu ụka na-eme ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa karịa. Kọrọ enye m ebele. Nnara ekpere juru ebe niile. Brọda beelu m, sista beelu m. Wepụtara onwe gị. One man extraordinarily, one man ife niile, ofu onye na-etiri ọla egwu, osi bụ Jizọs. Carry go! Shake up, shake up, shake up, shake up, shake up, shake up. Better for Jesus. Ibu chi nke nkwaba, ibu chi nke nkwaba, ibu chi nke nkwaba mba, ibu chi nke nkwaba. Ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya. Nnara ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya. Oke chọọchị ekweghị ụmụ ụwa mara ọnụ chiba. Ibu chi nke nkwaba, ibu chi nke nkwaba, ibu chi nke nkwaba mba, ibu chi nke nkwaba. Ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya. Nnara ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya. Oke chọọchị ekweghị ụmụ ụwa mara ọnụ chi ya. Ụfọdụ na-ekpere okpukpu si na ọ bụ chi. Ụfọdụ na-ekpere anyanwụ na ọnwa. Ụfọdụ na-ekpere mmụọ bi na mmiri. Ewu chi m, ewu Chineke m, ewu onye nwe m, chọọchị jula n'ebe niile. Ewu chi m, ewu Chineke m, ewu onye nwe m, chọọchị jula n'ebe niile. Kedu ndị nke anyị ga-eso wee lapụ ibe ya? Ewu chi m, chọọchị jula n'ebe niile. Ọ bụ ife niile na-eje ụka, ọ bụ fa bụ ụmụ Chukwu.
ọ bụ ife niile yi uwe ọcha ọ bụ fa bụ ndị dị asọ ọ bụ ife niile bụ omume ọ bụ fa na-ekwu eziokwu n'obodo ana m ajụ okwu Chukwu merụ ka anyị mata na Act of Apostle ka onye na-emegide Nwachukwu ga na-aga n'iru ka onye na-emegide oziọma Chukwu ga na-aga n'iru ka onye na-ebuso oziọma agha kpụrụkpụrụ ka ị ga-aghọrọ ibuchi nke nkwaba ibuchi nke nkwaba ibuchi nke nkwaba mba ibuchi nke nkwaba ekpemekpe kweghị ụmụ ụwa mara chi ya nnara ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya oke chọọchị ekweghị ụmụ ụwa mara nụ chi ya akụkọ Pita na Jọn mgbe ha gwara onye ihe mgburu na Beautiful Gate ọma maka na ọ dị ndị ụkọchukwu iwe n'obi maka ọlụọma Pita fa na-alụ ha wezipụ ndị ọchịagha ndị ode akwụkwọ ndị ọkaiwu ndị isi ekwu ọnwụ ka ha jide Pita ha kpọchie olu n'ụbọchị abụọ ha nọ na mkpọrọ ndị okenye niile ndị ode akwụkwọ ndị ụkọchukwu na ndị ọkaiwu tụkọtara na Jerusalem ndị agụnyere Ana na Kafas John Alexander na ndị otu ha ha wee kpọpụta Pita ha na mkpọrọ jụọ ajụjụ wee sị anyị chọrọ ka anyị mata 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 ọ bụ na onye kunu bịara ọrụ anyị Pita jupụta na mmụọ nsọ nwa okwu gaba ga-aghọta nwoke ọ bụrụ maka onye gwara anyị gwara Beautiful Gate ka unu ga-ajụ anyị ajụjụ ndị a na-ete m unu ọ bụ n'aha Jesu Kristi onye unu kpọgburu n'elu obe mana Chukwu mere ka o si n'ọnwụ kunie Jesu bụ onye ebe a marụ n'amụma si okwute ndị na-ewu unu jụrụ ajụ ọ ga-abụkwa dịnụ n'ide jụrụ ebe afọ ka nzọpụta ga-esi bịa oge nwa Chineke na-edenye nke ọma ịmara Chinekpere ụfọdụ na-abịa n'elu ụzapa ebuta foto Meridome ebuta foto Jizọs dobe shita chapụleti wụsa nwanne ma n'otu abụghị ezi welukere nwunye ka ha n'elu ụzapa bụni akwụkwọ tenu ịga-abụchi iba na-ekpere nnala ekpere ekweghị ụmụ ụwa mara chi ya oke chọọchị ekweghị ụmụ ụwa mara chi ya ewu chi m ewu Chineke m ewu chi m chọọchị ejuna n'ebe niile ọ bụ ife niile na-eje ụka ọ bụ fa bụ ụmụ Chukwu ọ bụ ife niile yi uwe ọcha ọ bụ fa bụ ndị dị asọ ọ bụ ife niile bụ omume ọ bụ fa na-ekwu eziokwu n'obodo ana m ajụ ka m were ala wee kene ndị Reverend Fathers na-arụ ọrụ na parish anyị si nka ndị ụka Church adazi nnukwu na nkenebe Reverend Father Peter Onyenso ya na onye enyemaka ya Reverend Father Patrick Ifewulu Anointing Please Reverend Father John Uchebo Egobin Akwa asụrụ asụ Tomato Jos St. Joseph Hospital adazi nnukwu ka ngawa TKP Parish adazi nnukwu ka nkene Reverend Father Patromina Ọnụọra PP anyị Reverend Father Okechukwu Ochiebika Reverend Father Charles Ibekwe St. Joseph Hospital adazi nnukwu aga m ekele nwanne
Kene One Man Show, Reverend Father, Livinus Obianis, USA. Kankene Reverend Father, John Benson, Okoye, Sematu, Oka, Amobia, Father, Michael, Ongike, Father, John Mark, Agulefo, Kenelebu, Monsignor, BCB, Mojewu, Ugobuzwe, Ebrobia, Aikelegi, Anna Mekene, Reverend Father, Ikem Odiobili, our former parish priest, Jano Yemakia, Father Aloy, Ezanolo, Aikenelu no Lomulu na parish yo. Ibu Chinkem Kwaba, Ibu Chinkem Kwaba, Ibu Chinkem Kwabamba, Ibu Chinkem Kwaba, Ekweme Kwagumu wa Malachia, Nala Nane Pele Kwagumu wa Malachia. Okay, church, Kwagumu wa Malanuchiba, Ibu Chinkem Kwaba, Ibu Chinkem.